Godwin ihe a na-achọ ọhụ onye brekiri warrior ọhụkwana onye ireje mee plan bịa n'ụlọ m bịa bukuo m Bini Sapele Warri Onitsha Friday Saturday Sunday Thursday Friday Saturday Sunday amam that na-eme na ha plan ọ dị ka kiyo emere eme amam na-eme na ha plan ha bịa n'ụlọ m load instrument the whole instrument tinye ya na bus load cha move warrior gwara ha sị nwa para instrument bịawa na ụlọ ya bịa kpọrọ ya na moto ya adịghị mma enwekwa m that idea ọ gwara some boys mimesa ahụ ma ndị ka ọzọ nọcha ha evuru that instrument jewe ebe ka ya mme nwekwana hope that na ọ ga-apa moto ka ya na-agaje Bini anyị ga-akụ Bini that Thursday Friday anyị akụ Sapele Saturday Warri then bịa Onitsha close Onitsha Sunday jump na Festac Hotel kpa aka ahụ jiri mee ma apalie hoping that na ndị band ejela in the morning ha para instrument move the whole group ya baa na moto jeba hem asachala m ahụ njikere para moto move oto Bini ruo Bini that same evening ejuele nne gị kpọkọrọrọ m ahụkwa m ndị egwu ahụ m warrior ahụ m the band ahụ m onye ihu ahụ m onye azụ achọghị m ịkọ this thing because ama m na Chineke m na-efe Chineke nọ n'igwe jiri aka ya doo m ọnọdụ achọghị m ịgba akwụkwọ achọghị m ime okoro warriors iziri otu o chiri buru ya nna ọwụdị ihe akọ ya akọ ma moto ma instrument ma ihe niile warrior evuru ya onwe ihe m mere lata ejere m n'ụlọ ha papa ya were egbe onwe si dan search for from here ya wụ onye na-ama ka m egwu shiri bido ọma mgbe nwa ya shiri n'aka m bata ọma mgbe m jiri kpọrọ warrior ọma ebe m shiri kpọta warrior akpọra m warrior turu Agaracha one boy Agaracha from Umuoye Okuru hụ onye no I don't like to say all these things Okuru Agbala ọ hụ onye anyị na ya nọ ma medi Okuru voice ya dị too tiny Agaracha bịa nga anyị ṅụga mmanya na bala dị sị m elekpa anyị gaje emekwana ka olu Okuru a na ọ dịghị ka ọ sound with ndị John si ama mma anyị chọrọ somebody anyị nweta somebody olu ya dị mma on this chorus side si aga m edi happy ya si m na akwanụ nwa nzo Obinna si ama m onye ọgwụ ya si m oke m nye ego ya je kpọta that boy ya oso anyị kwuwe egwu na m ga-ịhụ ha mere ọ ka eshiri kpọta warrior but lee ihe o mere at the dying minute ọpụ na ahụhụ niile kpam jiri kpọọ ya jee from here to Lagos ma everything it was ọ na-enye m no respect anya na-eme ihe niile na-aga but eruola ebe ya perform kpojiri filie ma ọ sensi ndị Mbaise ma ọkwanụ sensi ndị niile ama m ihe melecha ya anya hafịa ya para that equipment ma report ya ta Afrodecha agba ya kpọ ya ti ya papa that instrument ha ahụ instrument doriet ya jụ waishi melecha anya say let me focus on my music mahafu mazoda ehulani today ọwụnụ m mere ọkpọ riela moto rie instrument recha ya elekwana ihe ọzọ fọrọ elimu ụzọ lime ehi anya pụrụ n'ụzọ ghara ehi iwe anụ ericha ya ericha ya agwụnụ ụzọ ụkwana aga m eshi si ya para n'ehi ma parakwa n'ụzọ ọ mkpaka ahụ jiri mee
ndị otu egwu unu